Obi. Nnaemeka. Obi bịa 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 bịa. Ịbịakwa ịwalị m. Anwere ihe na were gị. Obi calm down. Obi ihe anyị yọba gị nonsense. Ị makwa otego nyọba gị Obi. Biko kwa hapụkwa m aka biko. Mgbe ọ bụla ị na-asị m bịa be gị bịa be gị adakwa m abịa biko. Eche ịtụba m ime. Obi ọ bụrụ ya ọ bụrụ ya. Ọ akwa m ayọ gị ka mụ na gị yibanụ. Ka mụ na gị ya. Nnaemeka na wa. Okay o. Mụ na gị ya ayị but on one condition. Ke condition ọ. Ị akwala m. Obi. Ọ na-abụ onye gịnị mmadụ na mmadụ na-ayị anụkata na agụrụgụrụ agụrụgụrụ emetụ. Nke gụrụgụrụ mbakwa. Nnaemeka achọkwa m nke gụrụgụrụ. Ị mara nke gụrụgụrụ ka eji wetụba Nkechi ime Nkechi ya ada anyị. Achọkwa m nke gụrụgụrụ biko. Ọ bụrụ ya Obi ngwa ngwa chere mana anya na-apị n'aka n'ara. Jizọs. Eche ịpịwa m ala akwụ ya. Imi mana ipigide pigide pịnwa ipiri ya ọwa mba biko kwa. Obi ọmarịcha nwa. Ọmarịcha Obi. Ihe na-ekwu n'onwe ka o si ebe m n'ahụ. Onwe ebe ị na-enweta ihe n'ime a ị na-asọ m isi nnọọ. Bịafụ gị ka njebere sef maizi m ozi ya ụka olu mgbede mbịa bịafụ gị mana ọkwa mfụ gị nnaba ahụ maka bata n'ime. Mba ịma mbata nsogbu adịrọ. Obi Obi. Jekwa ụka mgbede o. Nsogbu adịrọ. Obi Obi.